One by one for line. Ekele dịrị Chineke. Ekele dịrị ebe ụra n'anya were ndụ gị n'obe. Ekele dịrị gị eze ndị eze. Ebe ụra n'anya were ndụ gị n'obe. Aja ka ịbụ n'aja ka ị ga-alaghachikwa. Aja ka ịbụ n'aja ka ị ga-alaghachikwa. Ozuo nwanne m nwanyị ịbụ onye Chineke gọziri agọzi. Agaghị afọtọ ịzụrụ ụmụ na-azụkwa gị n'ihi ya ịkparakwube nna gị ịlụzoro n'ọrụ ị ga-alakwuru onye nwe gị. Otu a ka ọ dị aja ka anyị ga-alaghachi. Ọnwụ ele ebe mmeri gị dị. Jizọs ekwubigo okwu. Ọnwụ ele ebe mmeri gị dị. Ebe mmeri gị dị wee mmadụ ịgbakwuru Jizọs Kraịst. Ịgbakwuru Jizọs Kraịst ihe na-emere gị ị ga-anwụ gị nwụọ dịka onye agọzi agọzi. Oh God, oh God, where are you? Oh God, where are you? 170 years is so small. The highest so far here. Otu osinadị, otu anyị si ka nka, otu ụmụ ga-akarị gị nka. Ajọ ha gị mma, emeziri ha ga-emezi. Okwu nke Chineke ka ị zara. Otu a ka ọ ga-adị anyị niile n'otu n'otu. Ihe eji echeta anyị bụ ọlụ anyị lụrụ. Aaron. Sir. Praise the Lord. I did up moving up. Ekpere. Bidoro m otu ukwe. Ebe mma ezi Chineke. Eluigwe na-agba Chineke ekele dị okwu otu isiri ka otu aha ka a ga-eme ebukwa Chineke na-echere ụbọchị akara aka. Akwụkwọ nsọ sị Jehova nyere, Jehova nara wuo ka aha Jehova bụrụ ihe agọzi agọzi. So God we thank you. Anyị na-ekele gị n'ihi ụbọchị taa 9th day of April 2021, which is a blessing day. It's a good day. It's a bright day you made for us. And it's a cool day. Anyị ekele gị, anyị na-agọzi gị. Imeela Chineke nke eluigwe n'ihi ịkpọrọ origo nwaanyị n'oge a. O wee bata n'ezinụlọ nna ya taa. Ihe anyị ga-abịa inye gị ekele, otuto dịrị gị. Ihe ị lụrụ n'ime ya, ihe ijiri ya nụ n'ụwa. Ihe nkụzi nke ọ kụziere ụmụ na nke ọ kụziere ndị mmadụ. Ihe niile bụ ihe ijiri ya nụ ka anyị ji ekele a. Ọ bụghị onye mgbaghachi, ọ bụghị onye kwukwuru kọkọsịsịrị kama ọ bụ onye udo, onye obi nwa, onye obi ọma. Anyị na-ekele gị Chineke n'ihi ihe nlereanya nke iji igosiri mmadụ n'ime ya na ihe ndị ọzọ bụ ihe o mere. Anyị ga-elere anya wee so nzọụkwụ ya. Nara ekele Chineke, nara otuto Chineke. Imeela onye ezi omume. Ka onye na-enye mmadụ ogologo ndụ ọ na-adịlụ. By 95 years ago, a mụrụ ya n'ezinụlọ
nwa bụ eze ọfọ. That day there was jubilation, joyfulness. Ndị mmadụ na-ekele sị n'ihi na amụtara onye dị otu a n'ezinụlọ a. Ha na-asị ekele dị Chineke. Ha na-asị otuto dị Chineke. Ọ ihe jupụtara ụbọchị ahụ a mụrụ. And today, ọ batara n'ezinụlọ nna ha, the last journey. I see Chineke biko. We will celebrate her life. Anyị ga-celebrate her life. And I sị ekele dịrị gị. Naanị ekele ka anyị ga-enye gị today. Ekele ka anyị ga-ana ekele gị. N'ihi na o nweghị ihe ị na-apụghị ime. And so anyị na-asị gị onye nwe anyị na ekele na otuto na mbuli elu na ọdịda mma. In the name of Jesus Christ. Amen. Mmadụ niile ga-aga nchela ije ọ dịghị onye ihe ga-eme. In the name of Jesus. Ndị ji ụgbọelu ma ndị ji moto ma ndị ji bas motocycle whatever ma ụkwụ mmadụ ji aga onye ọbụla ga-aga nchela ije. N'ihi na Jehovah na control today. You are going to control today. Ọ dịghị ihe ga-eme mmadụ ga-adị ogologo ndụ n'ime ya. Na-arị ekele na n'otuto gị onye nwe ụbọchị taa. Anyị na-asịkwa gị onye nwe anyị. Ike ọchịchị niile nke mmụọ ọjọọ ihe niile kwetu na-ezube. By the reason of this word of God, we cancel all of them today. Onweghị atụmatụ ha ga-enwe isi. In the name of Jesus Christ. Amen.
mercy and fullness of redemption. Israel indeed he will redeem from all her iniquity. Lord, remember me in your kingdom. Let us pray. Lord, hear our prayers and be merciful to your daughter and our mother, noble late Agnes Muoneke, whom you have called from this life. Welcome her into the company of your saints, in the kingdom of light and peace. We ask this through Christ our Lord. Amen. Father, God of all consolation, in your unending love and mercy for us, you turn the darkness of death into the dawn of life. Show compassion to your people in their sorrow. Be our refuge and our strength, to lift us from the darkness of this grave to the peace and light of your presence. Your Son, our Lord Jesus Christ, by dying for us, conquered death, and by rising, restored life. May we then go forward eagerly to meet him, and after our life on earth, be united with our mother and sister, where every tear will be wiped away. We ask this through Christ our Lord. Amen. Our Father, who art in heaven, hallowed be your name. Your kingdom come, your will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from all evil. Hail Mary, Full of grace, the Lord is with thee. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners now and at the hour of our death. glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. May the soul of Lady Agnes Muoneke and souls of all the faithful departed, Through the mercy of God, rest in peace. eternal rest grant unto them, O Lord. And let your perpetual light shine upon them. May their soul rest in peace. Amen. What Mama needs now, as those who love her, is our prayer and not crying. So if you love her, do well to pray for her and not to cry for her. So we continue to pray for her individually and collectively until it's time for Mass. The Lord be with you. And with your spirit. May the Almighty God bless and keep you, the Father, the Son, and the Holy Spirit. Amen. Peace be with you. And with your spirit.
n'ihi na onye kwesịrị ịbụ nne ya esigo na wụpụlite ka o siri kwuo gabara anyị tupu arịrịọ were ebe ahụ wụpụlite obe dị Maria onye nwe anyị jụrụ ala anyị ebere gị bụrụ obiọma na mkpụrụ obi Lady Agnes Nwuoneke ekwara ya ebere ọ bụrụ o mehiere na-adịghị ike nke anụ ahụ biko gbaghara ya tọhapụ ya n'abụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebe ebe anyị na-ayọ nke a sị na Kristi onye nwe anyị nọnyere ụlọ. afternoon, everybody. Happy Easter to you all. N'aha ezinụlọ Muoneke, ndị otu Kristi, ndị si ebe dị iche iche, ndị sista, ụmụnne anyị, ndị ọgọ, ndị ikwu na ibe, na Jamisa, anyị ga-asị mama anyị, Noble Lady Agnes Nwugo, Muoneke, laa nke ọma na be Chukwu. Di nwere Jesu Kristi nwụrụ kulite n'ọnwụ igosi anyị na mbilite n'ọnwụ dị. Ọ bụ ihe kpatara anyị dị gbakọ ebe a taa. Ọ bụ okwukwe a ka nwanne anyị nwaanyị na mama anyị nwere n'ebe Chineke nọ. Anyị na-ayọzi onye nwe anyị n'ụzọ pụrụ iche na Jamisa. Enwe ụzọ ọbụla mama anyị na nwaanyị anyị siri mejọ si na-adị ike nke anụ ahụ mgbe ọ dị ndụ ya, biko si na ekpewe anyị na Jamisa na ekpere ndị ọzọ anyị ga-ekpe gbaghara ya ma nabata ya na alaeze ya. Ka mkpụrụ obi nwanne anyị nwaanyị Noble Lady Agnes Nwugo Muoneke, ka mkpụrụ obi niile kwerenụ gara aga ndị nna St. John, ọ bụkwa onye otu ọnụ anyị na-anabata ọnụ n'ụzọ pụrụ iche ọnụ na ya ladies. Nne ha nọ na nwa na mmụọ nsọ. Chineke ji ike niile mere anyị ebere ma anyị ndị anyị gara wee duru anyị na ndụ ebebe.
Chineke nna pụrụ ihe niile, anyị na-arịọ maka nwaodibo gị bụ Lady Agnes Nwuoneke, onye nwụrụ na Kristi, kulite ya n'ụbọchị ikpeazụ ka o were keta oke n'otito nke mbilite n'ọnwụ Kristi. Anyị na-arịọ nke a si na Kristi onye nwe anyị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa atụ ụwa niile. May we sit, please. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ nke e wetara n'akwụkwọ nke Sirach. Nwa m, ọ bụrụ na ị na-achọ ka ife dịnwenụ nke ọma, dị nkwadobe maka ọnwụnwa, bụrụkwa onye obi ya dị ọcha, kwụrụ ọtọ, kwụsịkwa ike, dere jụụ mgbe ọgba aghara bịara. Mmakụọ dịnwenụ m, ahapụkwala ya ka ị were nwee ugwu n'isi njedebe nke ndụ gị. Nnabata ihe ọbụla nke ga-adakwasị gị, were ndidi nara mgbanwe nke nwere ike itinye gị n'ọnọdụ dị ala. Otu esi anwale ọlaedo n'ime ọkụ, otu ahụkwa ka esi anwale ezigbo mmadụ na mkparị. Tụkwasị dị nwe n'obi, ọ ga-enyere gị aka. Mee ụzọ gị ka ha kwụrụ ọtọ, ka nchekwube gị bụrụ na ya. Unu bụ ndị na-atụrụ dị nwe n'egwu, chere na ebere ya. Unu agbakọtala ya azụ ka unu ghara ịda. Unu bụ ndị na-atụrụ dị nwe n'egwu, na-esi na tụkwasị obi na ya. N'ezie, unu ga-anata ezi ụgwọ ọrụ unu. Unu bụ ndị na-atụrụ dị nwe n'egwu, lee na anya ihe ọma, aṅụrị ebi ebi na ebere. Okwu nke osepụrụwa. One day within your courts is better than 1,000 elsewhere. One
second reading, a reading from the letter of St. Paul to Galatians, chapter 6, verse 7 to 10. Do not deceive yourselves. No one makes a fool of God. A person will reap exactly what he sows. If she sows in the field of his natural desires, from it he gathers the harvest of death. If he sows in the field spirit, from the spirit he will gather the harvest of eternal life. So let us not become tired of doing good, for if we do not give up, the time will come when we will reap the harvest. So then, as often as you have the chance, we should do good to everyone, and especially to those who belong to our family in the faith. The word of the Lord. Onye nwanyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Ka obi unu ghara ịlọ mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na m. N'ụlọ Nna m ọtụtụ ebe obibi dị na ya. Ọ bụrụ na ọ bụghị otu a, agara m agwa unu na ana m aga ịkwadoro unu ebe obibi. Aga m abịaghachi ịkpọrọ unu, ka ebe m nọ bụrụ ebe unu ga-anọ. Unu ma ụzọ ebe m na-ala. Thomas asị ya, Onyenwe anyị, anyị amaghị ebe ị na-ala. Olee otu anyị ga-esi mata ụzọ ahụ? Jesu sịrị ya, mụ onwe m bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla ga-abịakwute Nna m ma ọ bụ site na m. Ozi ọma ahụ sepụwa. Tata anyị agbakọlatala n'ime nnukwu emume nke mbilite n'ọnwụ Jesu Kristi. Ịchụ aja Mass nke anyị ji asị mama anyị Noble Lady Agnes na be Chukwu wụ ebe obibi anyị. Anyị ga-ekele parish priest ebe ya onwe ya chọpụtara na enwere ike ịkwanyere nne anyị ugwu n'oge octave of Easter. It's a unique privilege, and that is why we are all vested in white, because we are still celebrating the great
miracle of the resurrection. So, parish priest, thank you very much. We are celebrating life of one who understood her vocation and diligently lived it out through her entire life. 30 years ago, we gathered in this church with Bishop Ochaya as the chief celebrant to bid farewell to her husband. Today, we have gathered again to bid farewell to her. What a moment of grace. Because she understood her vocation. And that is why the readings chosen for us today give us an indication of what she believed and lived for. For us, we live in a microwave age, and everything must be fast. But for Mama Agnes, goodness is achieved through repeated attempts. Goodness is sustained through repeated efforts. Goodness is achieved through consistency. It is not something done haphazardly. And it is a very important message that we are celebrating the life of one who understood her vocation. Early in life, she got married to somebody, a veteran of the 1960 Congo War. And they relocated from the locality here, like Abraham, into an unknown place. And when they got there, with the wise counsel of the wife, they were able to create a home outside the home. They did not go oppressing the peasant farmers in Abakaliki. No. They collaborated with them, did the farm work together, integrated into the life and times of those poor, very poor people, and was able to bring as many ambassadors from here to Abakaliki. If they wanted a local government of their own, they would have gotten it. But their dynasty was not actually in this world. They understood their vocation to create the new humanity. Until today, if you talk about Ebonyi State, and Abakaliki particularly, the Muoneke family, the extended, and all their inheritances have written their names in gold. That is the woman that is sitting here. In order to support her husband, she was able to do some little ahatebo, foodstuffs, consumer items. And in so doing, became the catechist for all people and for all women.
When she could no longer support that particular one, she moved a step further in the realization of her vocation to open a sewing shop, and then went into what was in vogue at that time, which unfortunately we have bastardized, domestic science, where real women who will become good housewives will need to be mentored and trained in the act of home building. It's a pity that is no longer fashionable. And so her household became a home where young mothers were trained. And as many as the sand of the seashore, is only when people talk to you that you would know that they received initial education and instruction from Mama Agnes, the woman who understood her vocation. Sometimes we think that we are going to gain our vocation after we have acquired all the certificates from known universities and unknown ones. But without going through those schools, she was able to impact life directly. The apprentices in her sewing shop were the same one that lived with her in her household, where things were shared in common. Of the 9 children that God gave them, they are all here today, still continuing with the ideals of a woman who kept faithful to the light of gospel she received. You will never have passed by chance to the Muoneke family in Abakaliki and you will live without taking at least a cup of water. It will be a taboo. Before you know what is happening, food is ready. A caring mother who spent time to drill her children. If I say spend time, if you look at people like the Ada or the Felicia or the younger ones, Theo, then you will know how much impact the family ideals manifested in their lives. I'm bringing out this point because of one important message that Mama Agnes would like you to go home with. Try to identify your vocation and keep to it in fidelity, in season and out of season. She understood it completely. And that is why the first reading is telling us, if you want good, be prepared to suffer. But don't pay attention to the suffering. If you persevere, you will be okay. And people will remember that you said the truth. In the second reading, make no mistake about it, there is reward for everything we do. In God, there is no accident. Everything we do has repercussion and reward. This is somebody who understood her vocation way ahead of time. And so you'll be struggling over land and property and money. And she will be there only praying for you. One who understood her vocation. You will not have stayed in a Muoneke family by 5:30 in the morning
and she did not wake you up, the car is already steaming for morning mass, followed by morning prayer in the family. It is not possible. What are we teaching our own generation? We teach them via the social media. We teach them via television. We teach them via black magic. It is a decay of a generation. That is a message that she wants us to bring to your attention. It is time to return to your roots and origin. It appears to me that those who are getting married these days have no idea what marriage is all about. They think it is some kind of fantasy where people gather and celebrate and make sure whenever you want. It's like a movie. You move in, you move out. That is not the understanding of the church's sacrament. 30 years after the death of her husband, she continued forging ahead, keeping the family together. Till her death, an unusual thing happened. She continued to be the chairperson of the A.E. Muoneke Sons Limited till death, with 4 boys. Who will understand that? A woman that did not go to school. And it is very important that we take note of some of these things. If you talked about those who made it in the 40s and 50s, you cannot count 3 without them. The Nkalagu cement, the Igbo cement, the agro industries, name it, hotels. You cannot count without them. But they did not carry this weight in front like a banner and looking for somebody to oppress. She understood her vocation. Many of us wander in the world without knowing where we are going. And we think that if we get this one, the next one, the next one, the next one. No! Stop and ask yourself, where? What? That is the message. She has summoned us to come within the octave so that we can gain new life, rejuvenated after this. If you do not know how to practice caring in your family, this is an opportunity for you to begin to cultivate it. Stop. There is nothing to struggle between man and the woman. Zero. Nothing. We have our different roles. If you don't understand your vocation, you will be struggling almost with everything because you don't even know who you are. That is the central message, that whatever we do here will have repercussion. Whatever we do here will have an account. And Jesus summarized this by saying, if it were not so, I would have told you, I am going to prepare you a place. And when I come back, I will take you with me so that where I am, you will be. Each one in his own mansions. Those mansions are prepared from here. According to Bishop Ochiaga, the story of this building revolved around the Muonekes. That is true. So we are here to give testimony of the faith of noble Lady Agnes Muoneke, and to take the time out to encourage the immediate family members to pay attention to the first reading that say, persevere. The way of the world today is get rich quick. If you don't have, don't worry, persevere. I believe that COVID-19 might have been an important lesson for so many people. There is nothing here.
for your information. So, immediate family, persevere in the ideals you have received from your mother and your father. That is the way for the future. And continue to make time for your children as time was made for you. Don't give us the impression that the children are stronger than their parents. No, you begin early now. They cannot be. You don't allow children to run the home. If they have to run it, let them go and be on their own. Let them not stay in your house and run your house. You have to make effort to live according to the vocation that you have been given. And this is a discipline that is true to the Knights of St. John, as far as history will tell. Those who set out to defend the church. And it is important that we begin to gather the pieces wherever they are, based on the celebration of today, to begin to cultivate new habits that will give life to another person and not death. And you will start living your life not because of what you will get, but what you will be at the service of God and your neighbors. That is the message that Lady Mama Agnes asked me to deliver to you. It is important that we create a culture of love and fraternity. And you become the bridge of that love and fraternity. Each one of us can make a difference. So we pray at this Mass that the good Lord who has called her home will look at the wonderful credentials she carries along, to have mercy on her and give her one of those mansions mentioned in the Gospel. And from the throne of mercy, that she will continue to intercede for us, her children, her siblings, her friends and well-wishers, to the honor and glory of God. May her soul and the souls of the faithful departed, through the mercy of God, rest. Ka anyị were okwukwe na ntụkwasị obi kpọkuo Chukwu nna anyị, onye dị ebere na onye si n'ọnwụ kulite nwa ya bụ Jesu Kristi, ka onye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ udo na nzọpụta. Maka nwanne anyị bụ Lady Agnes Nwuoneke, ka o keta oke n'ihe nke mbilite n'ọnwụ Kristi, bịa bata na ndụ ọhụrụ nke udo na aṅụrị. Anyị arịọ gị biko dị nwenụ. Maka ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa nke a, ka ha bịakwere n'ozi ọma nke nzọpụta ebebe, gbanwuo ndụ ha, bịa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ, eziokwu na ndụ. Anyị arịọ gị biko dị nwenụ anyị. Maka ndị na-ata ahụhụ na mmadụ nwụnahụrụ ha, ka afọ ọma nke ndị otu Kristi ibe ha gbaa ha ume, bịa benatara ha nchekasị. Anyị arịọ gị biko dị nwenụ.
maka ndị niile nọ n'akwa ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka Jesu Kristi onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ha ebere ya, nye ha ngọzi niile nke si n'eluigwe, bịakwa nyeghachi ha ike nke arụ na nke mkpụrụ obi. Anyị arịọ gị biko dị nwenụ. Maka ndị niile gbakọkwara ebe a ikpere Lady Agnes Nwuoneke ekpere, ka anyị na-echeta oge niile nke ndụ anyị na otu ụbọchị anyị ga-aza azịza maka echiche anyị ga, okwu ọnụ anyị ga na omume anyị ga. Anyị arịọ gị biko dị nwenụ. Maka ndị niile hapụgoro ụwa a, ka dị nwenụ anyị Jesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha ntọrapụ na njọ ha niile, bịa nabata ha n'alaeze nke udo na otito ya. Anyị arịọ gị biko dị nwenụ. Anyị runatazi isi tinye mkpa ndị ọzọ a na-ekwupụtaghị ugbu a, ọ kachasị ileta rịọ maka ezumike mkpụrụ obi mama anyị. Ka anyị were arịrịọ anyị banye n'aka nna anyị dị asọ Maria, onye na-arịọtara anyị ihe n'aka nwa ya dị nwe anyị Jesu Kristi, mgbe anyị na-ekwe: Maria dị asọ yọbara anyị, otigu arịrịọ nne nke Chukwu dị asọ yọbara ya, Chukwu arịrịọ ka o meghere ya. Dị nwenụ, anyị na-arịọ gị ka i were ebere nụrụ ekpere anyị na-ebunye gị maka ezumike na nzọpụta nke nwaodibo gị bụ Lady Agnes Nwuoneke na nke ndị niile nwụrụ na Kristi, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Down.
non cosembrò nero non benina. Yeritare uno che ne incudo. Anyị na-arịọ ebere gị maka nwa ọlụgọ gị Lady Agnes Nwugo. Biko nabata ya n'ihe nke mkulite ọnwụ gị, mee ka o soro keta oke na alaeze eluigwe si na Kristi Onyenwe anyị. May we sit, please. Parish St. Mary's Parish Obodoukwu na-ekele mmadụ niile bịara ebe a taa ịnọnyere anyị na aja misa anyị jiri si nwanne anyị onye otu anyị mama nnukwu Lady Agnes Nwugo laa nke ọma na be Chukwu. Anyị na-ekele ndị fada si ebe dị iche iche wee bịa ịnọnyere anyị n'ebe a. And I got watch on money my brother Chris is away from neighbor, Nina, Umuoka, no more Bobia. This very teacher, we don't know about it. I say, Chineke goes in Madine, Open Jala, Gakaka, Jesus Christ for your one. I need to let us preach on this night, Geneva, Supreme General, Vice President of Nigeria, Brigadier General Ikwuano, you are welcome. Because when the mother is not there, the nearest around will take over. So, Ejima, ikikere mmadụ Ikwuano na ndị ezinụlọ MuonekeDate niile wee sị ka nkene nke pụrụ iche our parish priest who was wonderful the first day we came to him. When we went there, he was for the first time he met us. But he treated us as if we have known for more than 30 years. Parish priest, thank you so much. And I will also express our gratitude to our brother, our friend, our longtime friend, who has always stood by us. By the way, she's welcome. I'm not even here. Thank you, yes, you are coming. I like the food of the United States. Ndị bata niile si abakaliki ma ndị niile hụrụ anyị n'anya bịara ma ndị abịaghị, ana m ekele ha n'ụzọ pụrụ iche. Mana o nwere ebe m chọrọ ka m gbatụ aka na o nwere ndị fada bụ ha mere mama ọwụ na ọ ga-aga eluigwe na ọ ga-adịrị ya isi maka ndị fada na-abịa on daily basis, weekly basis, one after the other. Communion, Mama had communion just not too long before she slept. Mama was receiving communion every Sunday, sometimes 2 or 3 times a week, twice or up to 5 times a week. There were some weeks you can't count a day out. Father Dika, Father Camilo from the last, Magarasi Japan the last, Noya the last priest that saw my mother, our mother. And Father, in a special way, I'll call him a member of the family. Because we called him at 3 o'clock in the morning, and he was there in less than 5 minutes for the parish. I tell him, Ekenemia, yeah. Always open up for the parish in Apocalypse.
but not all fatherhood exception. Father, I'm not in the way. Okay, then. Music and Emmanuel, the second baby who Emmanuel, but I didn't carry over. Move up, preach again, like a night. Maganda night, on the horror, always you. Now, who has seen it? Come on, Mamma, put you in my work. Every day in the week, every Monday, Tuesday, Wednesday, Sunday, Mama takes a salute and she delighted in it. And the salute was coming from nobody than this stupid cadet here who refused to be a knight. And I know that it is difficult to follow their protocol, but I think I have to say thank you to all on behalf of the family. Thank you so much, especially all the way from Abakali to you made it, and then our local knights too. We are very grateful. Well, if I join the sisters and go to the night, I have a reason. Because they are like my sisters. The Reverend Sisters of the MMM, I can't thank you enough. 3 a.m., you were there with the ambulance, waiting to rescue Mama. You didn't know Mama was already on her way. Thank you for that night. Thank you for always coming to us. And thank you for keeping our sister well. She would have broken down, but you took your time to comfort her and make her happy. In as much as the loss was a heavy one, we did the best to keep her strong. I can't thank the religious so much as to say we have forgotten all the people who are involved in the church. Let me especially thank the choir. If going to heaven is a good song, Mama is already there. Because we combined, in this house today, we combine home and abroad. The best at home and the best abroad. I want to thank especially our guest choir, the Holy Ghost Cathedral Choir, who left Enugu, courtesy of Dr. Kevin Echita, with all their symphony. Unfortunately, they didn't know that Obodoukwu is too far away from Enugu. Father was trying to caution them. Father, please, I will make a special request for you. My mother loves her so much. And I'm sure if she's on her way and she has gone halfway, she will want Holy Ghost to give her the last song that will drive her on the path to heaven. I also want to recognize and appreciate our own Simon. Yes, I know. You always do it because I'm a Catholic. And you always do it because man was a good Catholic. We will never do without you. I'm happy that the choir they look very colorful today. To the official guests, Father, please permit me to recognize the presence of the delegate, special delegate, sent by His Excellency, Engineer Dave Umai. And I also want to thank and appreciate the presence of the head of Fiscal Commission, coming all the way from Abuja, Engineer Fidelis Ubam, who has always been our brother, our friend. Engineer Ubam, you're welcome. And by the special grace of God, I don't know what will be by the year 2023. We pray for you that you work with in Jesus' name. Well, I won't call your names one by one, but I know that everybody here is important to the family. Don't forget you. If you remember us at the critical time when we greeted you. Let me tell you the truth, our mother was 95. But to the family, she was like 20. Because this is a woman who didn't lose her senses at the age of 95. A woman who was passing well and talking well. And that her missionary action, she executed it the night before she died. Her little grandchildren, great-grandchildren, were playing. And she had a leaf by on her hand. She said, come here. You always do this one. If I see you play next time, I will see you. Just 6 hours before Mama passed on. So I will tell the truth. If we say we thank everybody without thanking our mother, I will be making a mistake because this is a woman who gave us peace. She made all of us what we are. And that jackass is what is giving to everybody who is not doing well. And the person who was punished by that jackass goes is this man talking to you.
if Mama did not work hard enough, I would have delayed. And maybe delayed with John because he's the next in command. Theo may escape it, may have escaped it, but I tell you the truth, I have never seen a mother who does not birth a child stupidly like this woman lying here. So we thank her so much. She made her family what is it today, and she maintained our father's profile. When I talk about profile, wake up in the morning, talk to the children. This thing with the one that hasn't done well. Sometimes midnight clubbing. Mama maintained it at old age. So I want to say that I want this whole church, the whole congregation, to help me to thank this woman that your nurse is. And on behalf of the family and friends who came here to worship with us today, we'll say something that I don't know if you will understand value. Our church, the Catholic Church, St. Mary's, this one you're sitting down, our father was one of the people who started the church. He was traveling from Abakaliki 4 times in a week to attend council meeting to build this church. And those doors they put there are getting weak. We don't want to do a project and say, man, I will put you fan on a condition. The best thing you can have in the church is a door from where you enter. And Father has expressed his concern about the broken doors. Our family and our friends will fix 5 doors for the value wherever our parents are putting. I don't want to call the amount. But he told us in confidence that those 5 doors are not less than 1 million. So we are, with the support of our friends who came here today, making a promise that any day you want it, we will land the big doors in your church. Mama in general told me that she wanted to give rice to the poor. You know, she was managing director of the rice company. And she was always doing this for the war time. During Biafra, she shared rice to the needy, to the poor. And she said, Tony, go and organize rice for me to give to the poor. And that rice I did. Mama is not here now to give that rice out. So we are going to also bring to your place some bags of rice that will feed over 100 families as part of what we want to do. And next tomorrow, that will be 11th, we mark 30 years when my father died, our father died. And we're going to do a Thanksgiving, a double Thanksgiving. Mama's outing ceremony, Papa's 30 years remembrance. Wonderful day it's going to be. I want to beg everybody here, if you can, the roads are bad, COVID is there. Those who are around who can afford to come, we want to host you again on the 11th of this month in our house after a church service here. And when we leave here, we plead with you. The time is up. I know everybody is in a hurry to go. We won't waste your time at home. I know our parish priest is a very fast person. It will take him more than 30 minutes to do the internet. And we'll ask you please to be patient so that if you don't get anything, at least you get a passage to take on. We thank you for coming. We hope the God that brought you, like what I said, will take you back better than you can. In Jesus' name we pray. Ezinụlọ Mama, here a celebration of life, somebody who lived up to 95 years. 95 years out of 95 days. Oglobula in Mado, only about 90 something years, I usually give special thanks to the family. Again, with good support and in Yamaka, not sure, I mean, only Ojino 95 years. Mama. So also condition on Nigeria and he put mother Loroya man on your blood Loroya man is no Loya or Ambonos of Richie. Yawanik is no more. On the line, all those good qualities your mother left behind, they are good legacies for you now to emanate. So Mama will live on and she keeps on living on in those good qualities you will imbibe in your lives. They are good legacies she has left behind.
So the candle is burning. Do not let it go off. Let the light keep shining in your family, the light of faith in God. Thank you. n'otu ndị dị nsọ na nke ndị kwenụ gara aga ka o gosi ebere n'ikpe ọ ga-ekpe ya. Nwanne anyị Agnes bụkwa onye eji ọrụ mgbapụta, onye akwụkwọrọ ụkwụ ojii, onye emere ka ya na nna dịkwa na mma, na onye eburu n'uru aka ka ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka ọ gaa sonye na nnukwu ọgbakọ eze ahụ dị ebighị ebi, na-aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ na ndị nsọ. Nna kasị obiọma n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị nwanyị Lady Agnes Nwuoneke. Anyị ji n'aka site na nchekwube anyị na ọ ga-eso ndị nwụrụ anwụ n'ime Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Anyị nọrọ na-ekele gị maka ihe ọma niile ji wee gọzie nwa gị nwaanyị a na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama ka anyị ji amata obiọma gị na mbikọ nke ndị niile kwere n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị na arịrịọ anyị na-arịọ gị, onye nwe anyị, kpọghere nwa odibo gị bụ Lady Agnes Nwuoneke ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị kama n'ụwa nke a ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi wee ruo mgbe anyị ga-esonye ya site na Kristi dị nwenụ. Lady Agnes Nwuoneke.
nwanne tụgharị uche mara ebe ị ga nọ. Mgbe ọnwụ gasịara ikpe ga-eso ya. Ezi nwanne m tụgharị uche mara ebe ị ga nọ. Mgbe ọnwụ gasịara ikpe ga-eso ya. Ezi nwanne tụgharị uche mara ebe ị ga nọ. Mgbe ọnwụ gasịara ikpe ga-eso ya. Ezi nwanne m tụgharị uche mara ebe ị ga nọ. Mgbe ọnwụ gasịara ikpe ga-eso ya. Ezi nwanne tụgharị uche mara ebe ị ga nọ. Ejila mmehie kwụọ ya ụgwọ ọlụ. Papa were amara kwụọ ya ụgwọ ọlụ. Amara gị ka mma. Ejila mmehie kwụọ ya ụgwọ ọlụ. Papa were amara kwụọ ya ụgwọ ọlụ. Amara gị ka mma. Ejila mmehie leta nwa gị. Chukwu biko were amara kwụọ ya ụgwọ ọlụ. Amara gị ka mma. Ejila mmehie kwụọ ya ụgwọ ọlụ. Papa were amara kwụọ ya ụgwọ ọlụ. Amara gị ka mma. Ejila mmehie kwụọ ya ụgwọ ọlụ. Papa were amara kwụọ ya ụgwọ ọlụ. Amara gị ka mma. Ejila mmehie kwụọ ya ụgwọ ọlụ. Papa were amara kwụọ ya ụgwọ ọlụ. Amara gị ka mma. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Anyị na-agba ọsọ ndụ izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, izute Jizọs Kraịst. Ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ ndụ mee, ọsọ izute Jizọs Kraịst. Meghee ọnụ ụzọ nke n'igwe, meghee ọnụ ụzọ ka mama anyị bata. Meghee ọnụ ụzọ nke n'igwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke n'igwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ
ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, nna m biko ka mama anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, nna biko ka mama anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, nna biko ka mama anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, nna biko ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, nna biko ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. N'ime ọnọdụ ọbụla, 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 ezi Chineke dịrị obi anyị mma n'ezie. N'ime ọnọdụ ọbụla, n'ime ọnọdụ ọbụla, n'ime ọnọdụ ọbụla, ezi Chineke dịrị obi anyị mma n'ezie. N'ime ọnọdụ ọbụla, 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 n'ime ọnọdụ ọbụla. N'ime nsogbu niile, etu ọbụla siri dị, n'ime ọnọdụ ọbụla, n'ime ọnọdụ ọbụla, n'ime ọnọdụ ọbụla, n'ime ọnọdụ ọbụla, si Chineke dịrị obi anyị mma n'ezie. N'ime ọnọdụ ọbụla, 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 n'ime ọnọdụ ọbụla. I know there is another fellowship in heaven. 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 I believe there is another fellowship in heaven. I know there is another fellowship in heaven. I know there is another fellowship in heaven. I know there is another fellowship in heaven. Ugbu a anyị ga-agọzi ili ebe a ga-adonye ahụ mama anyị Lady Agnes Nwugo. Onye nwe anyị Jesu Kristi nọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu a gọzie ili ndị kwere na gị. Ya mere ndị niile agha bụ n'ime iji nwee nchekwube karịa na ha ga-esi na mbilite ọzọ. Biko mee ka nwa odibo gị bụ Lady Agnes Nwugo
nwee ike ịnọ n'ili nke azụ ike na ndokwa ka ọ nọrọ ya ruo mgbe ị ga-ekuli ya n'ihi ihe gị ọnwụ bụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka ọ were ọkụ nke ihu gị ihe gị dị ebebe n'eluigwe si na Kristi onye nwe anyị. ugbu a anyị na-adọnye ya nwanne anyị nwaanyị na mama anyị Agnes Nwuoneke n'ala ka ọ laghachi n'ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masị Chineke ji ike niile si na ndụ nke a kpọrọkwa ya. Kristi bụ onye nke mbụ si na mbilite, ọ bụkwa onye nke ga-eme ka ihe ya dara ada gbanwee wee yie ahụ ya bụsi ihe. N'ihi nke anyị na-etinye nwanne anyị nwaanyị n'aka Chineke ka ọ nọ ya n'udo nke ya, meekwa ka ihe ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, Igwe
otu dịrị aha gị ka ọchịchịrị bịa ka eme uche n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke mbọsị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara mmehie anyị. Ka ekwena ka anyị kwenye na nranye ma zọpụta anyị na Jizọs. Ka anyị kpee ekpere maka nwanne anyị nwanyị Lady Agnes Nwuoneke. Ka anyị rịọ dị nwere anyị Jesu Kristo na-ekwuru sị, mụ onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere nna m a ga-anwụ ma ọlị. A sịgodo iri ma ọ nwụrụ anwụ, a ga-eme ka o bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Ihe anyị ga-aza bụ di nwenụ nọrọ arịrịọ anyị kwuo na ya. Di nwenụ nọrọ arịrịọ anyị. Ka gị onye bara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarọs kasị anyị obi, anyị arịọ gị di nwenụ. Di nwenụ nọrọ arịrịọ anyị. Ka gị onye mkpọghachi ndị nwụrụ anwụ na ndụ, nye nwanne anyị nwaanyị ndụ ebighị ebi, anyị arịọ gị Kristi. Di nwenụ nọrọ arịrịọ anyị. Ka gị onye kwuru onye ohi nke richara echegharị nkwiri Paradaịs, nnabata nwanne anyị nwaanyị n'ala eze gị, anyị arịọ gị Kristi. Di nwenụ nọrọ arịrịọ anyị. Eji mmiri baptizim wee wụcha nwanne anyị nwaanyị na nje ya, tekwa ya mmanụ nke nzọpụta, ka ị kpọbata ya n'otu ndị nsọ gị, anyị arịọ gị Kristi. Di nwenụ nọrọ arịrịọ anyị. Eji ori nsọ nke ahụ na ọbara gị wee zọọ nwanne anyị nwaanyị Lady Agnes Nwuoneke, ka inye ya oche na nnukwu ori nke alaeze gị, anyị arịọ gị Kristi. Di nwenụ nọrọ arịrịọ anyị. Anyị nọ n'uru n'ihi nwanne anyị nwaanyị Lady Agnes Nwuoneke, ka okwukwe na olileanya nke ndị ebi ebi kasị anyị obi, anyị arịọ gị Kristi. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere nwanne anyị nwaanyị. Nke mbụ, nwa odibo anyị nwere ka ime ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị biri n'ụwa a, okwe bụ ihe jikọrọ na ndị kwerenụ, mee ka ebere gị si otu a jikwa na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ nke a sị na Kristi onye nwe anyị. N'ihi ezumike ebe bụ onye nwe anyị. Ihe nke ndụ ebe chakwasị ya ka mkpụrụ obi ya zuru ike. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. N'ihi ezumike ebe onye nwe anyị. Ekpere maka ndị na-eru uju. O Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa akwa arị maka ọnwụ nke nwa odibo gị Lady Agnes Nwuoneke, ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị grasia iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ, ka ọnwụ mberede na ọnwa akwado ghara ịwakpo anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla kpọrọ anyị, ka anyị dị njikere ịbanye n'ala eze ahụ soro nwanne anyị were ebe si na Kristi onye nwe anyị. Ka Maria nne nke Chukwu na-edikasị obi ebere, onye ntasị obi na-eru uju ha anyị n'aka nwa ya, mkpụrụ obi nke nwa odibo ya Lady Agnes Nwuoneke, onye nke hapụrụ ụwa nke a, ka o mee ka o si na ekpere nke ya dịka nne nwee ike ịrụ ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ anyị na-atọ anya n'eluigwe, were biri na ya ebe I didn't get that thing. Eluigwe obodo anyị, eluigwe obodo anyị, obodo ebe ozizi ike. Eluigwe obodo anyị, eluigwe obodo anyị, obodo ndị ọkpa ike. Zuru ike n'ọnụ ụwa erika. Eluigwe obodo anyị, eluigwe obodo anyị, ozizi bụ nwanne m zuru ike n'ọnụ ụwa erika. Eluigwe obodo anyị, ozizi ndị ọma ebe ozizi ebe. Kristi n'onwe ya bụ ezumike. Eluigwe obodo anyị, eluigwe obodo anyị, obodo ndị ọma ike. Ndị ọma nke St. Mary's Parish Council, Chairman. eluigwe obodo anyị, Mary's Council, Chairman. obodo ndị ọma ebe ozizi ike. Onye ga-eluigwe
Social Council, Zone A, Zone B, Smart Center, Social Council. Social Council, Social Council, Zone A, Zone B, and St. Anthony's Smart Center. Zone A, Zone B, Social Council. Because we are again up, can do some way chance. Here we are again up, can do some way chance. I took under my St. Anthony's Mass Center, CWO, Paris, Zone A, Zone B, St. Anthony's Mass Center. Which kind of order? Wait. Can you hear my box? I will be there, please. Bring that shop. Zone A, Zone B, and Mass Center. What is this? It's not true. CWO, Paris, Paris, Zone A, Zone B, and St. Anthony's Mass Center. May also St. Anthony. CMO, Paris, Zone A, Zone B, St. Anthony. CMO, Paris. CMO, Paris. Because you put on the bread, which you guys are buying, or him now. Zone A, Zone B, and Mass Center. CWO, Paris, Awela, CWO, Sentences, Nagebra, Sentences, CYON, Paris, Zone A, Zone B, St. Anthony's. Mainly girls, Zone Paris, Zone A, Zone B, and Mass Center. St. Patrick's BCC, Umuoka. St. Patrick's BCC, Umuoka. St. Patrick's, Umuoka. Night of St. John's International. Night of St. John's International. Night of St. John's. One year with one. Please. One year one. Plan, Umuoka branch. Umuoka-Obodoukwu ndị ikwu ndị nọ n'ebe a ha bịa ha mata n'ahụ ọ nọ ebe a ofu onye na ndị ọgọ ya ọgọ ya nọrọ ya nwunye ofu nwa nwa ya bịa nso maka ewu aja n'elu nwa nwa ya
Wegara ya ebe ọga. Ofu nwa nwa ya. Ya nara ya. Were ihe a ndị eze ọnwụnye. Ụmụ okorobịa, biko bịa n'uso maka ikpochi unu nwa mmadụ, please. Ụmụ ya na-ekwu onye ka anyị na-eme nwa nwa ya. Ọ bụrụ na ha chapụrụ ikpe ya, ha ga-akọrọ ala nke onwe ha aja. Onye kọrọ si, were aja nye ndị okenye ka ha mee. Nye ndị okenye wee na. Akọgbakọ uru bifọ. Okay, Nwugo. Umuoka biko kpochie n'ile a. Umuoka ọ bụrụ na kwesị ime ka mma ka ụmụ okorobịa bịa n'ọrụ ha ga-arụ ebe a. I got another question. Night of St. John, so we are nine episodes. Go to the other side, the man, because I never use it. I don't know anyone yes, I this place. I go and lazy. Because I go and lazy because. Children, because I know you're behind. I feel the carrot in a pea. When I have better, I hang in Ghana. Now, when Abraham general guest. Ghana and can look at Deba. I got a big boss about which I had. Do about private arrangement. About the main place I want to back on whatever man. So, when I get about Hogah, the Shabakaliki cannot be had ever. Do Canine cannot be had ever. Night of St. John, Gagabe Christian Nazula and their way. Of course, we had the people. And then the back of us, they can deny the bit of behind them. I don't win them. Yeah. And everybody that is here, stretch his right hand. Be Lord, that has been our refuge from generation to generation. Before the mountains were made, or the earth and the world were formed, from eternity to eternity. Before the mountains were made, or the earth and the world were formed, from eternity to eternity. Turn not man away to be brought low, and thou hast said, be converted, O ye sons of men. Spirit which is past, and as we walk in the night, things that are accounted for their years. In the morning, man shall grow up like grass. In the morning, he shall flourish possible. In the evening, he shall fall, grow dry and wither.
all our days are spent in thy rest. We have fainted away, our years shall be counted as a spider. The days of our years in them are 30 years and 10. But if in the strong, they be 40 years. And what is more of them is labor and sorrow. For mildness is come upon us, and we shall be corrected. Whenever the power of thy anger, they are recognizing the fear in his past. Can one number thy right? So make thy right hand known, and men learn in their heart thy wisdom. So, O Lord, how long have we entreated the favor of thy servant? We are filled in the morning with thy mercy, and we have rejoiced, and are delighted all our days. We have rejoiced in the days in which thou hast humbled us, for the years in which we have seen evil. Look upon thy servants and upon their work. Absolve, O Lord, the soul of our dear sister from every bond of sin, that with thy gracious assistance she may deserve to escape the judgment, vengeance, and enjoy the blessedness of everlasting light. Eternal rest grant unto her, O Lord, from the gates of hell. May she rest in peace. O Lord, hear our cry. Let us pray. In her grave, here present, the remission of her sins, that through our pious supplications, she may obtain the pardon which she hath always desired, who liveth and reigneth, world without end. Most loving Jesus, I humbly beg of thee that thou thyself wouldst offer to thy eternal Father, on behalf of the holy souls in purgatory and the soul of our sister, Lady Agnes Muoneke, the most precious blood which poured forth from the sacred wounds of thy adorable body, together with thine agony and death. And so thou likewise, O sorrowful Virgin Mary, thine own sighs and tears, and all the sorrows thou didst suffer in his suffering, in order that through the merit of the same refreshment may be given to the soul of our dear sister, Lady Agnes, now entering the very torments of purgatory, so that being delivered from that painful prison, she may be clothed with the glory of heaven, there to sing the mercies of God forever and ever. Amen. Please, may all noble brothers and sisters come round here. All noble brothers and sisters. May all noble brothers and sisters come round here. Consecrated to your holy cross. Let no one act of death, let no one take up the gospel things of everlasting glory. Brother, proclaim Christ, who was not ashamed to call us brothers. Thou, O dead and mighty King, mercy's exhausted spring, now that free deliverance bring us. Rex, Majesties, qui salvados, salva gratis, salva me, fast protesters. I pray, Lord, that you will not pause thy way. Pass me not aside that day.
Think good, okay. Recondare Jesu Pierre, quod sum causa tua via, repertus. Prostrate now in prayer. I bend contrite now, my breast, I rend. Help me thou at last end. Lord, suplex et acclinis, cum contritum quas clinis, Jared Graham may finish. Sad shall be the day when the guilty shall be cast away, fall into eternal Lacrimos. Maka ozi na nke ọma nke ndị ezinụlọ ya ga-ezi ya. Funeral oration from the family. I get it. To the couple, my ways of former and my top former. We've been a kitty Kumudimona of Umuoka village Obodoukwu in the Data Lot, not GA of Imo State, Nigeria. Our siblings were all Rosalind Anyikwa, Ben C. Mabweze, Hubas Mabweze of the blessed memory, Mrs. Lawrence Esiobu and Mrs. Dora Ikwuano-Obodoukwu. She has two senior half sisters, Erioma Ume and Ogugwa. Erioma was her mother's baby care and still held and healthy as of was still held and healthy as of the last 4 days. They all have children, some of which are very prominent in society. Ferdinand Anyikwa, Yachi Adokoro, Gochukwu Salome, Ihanyi, Ngozi, and others. Agnes, who married Anselm Esiobu in the 40s, both had 9 children. Yati, Rosemary, Felicia, Theophilus, Anthony, John, Esther, Edith, and Ujumwa. Apart from Reverend Dr. Felicia, who is a celibate, all others are married with children. Mama's very supportive sons and daughters-in-law are Chikokoro Godinaike, Muoneke Uzo, Muoneke, Uju Muoneke, Ndubisi Nwanne, August Dokoro and Ndubisi Chimara. Because of want of time, I want to go straight to the last paragraph. Mama, a recipient of many awards, including Inner West International Barclay Award for Community Development, is endowed with wonderful virtues. These are manifest in the general character of her offspring and the other people she catered for. In fact, she also positively mentored the development of all her grandchildren and those of the extended Muoneke family, friends and well-wishers. Mother General indeed. She earned every letter of matriarch of the Muoneke family. Mama was predeceased by her husband, Chief Anselm Esiobu Muoneke, their second daughter, Mrs. Mary Rose Naike, and their grandson, Tochukwu Naike. She was blessed with a large and growing family, very many grandchildren, and a lot of great-grandchildren. I may not have another opportunity to thank you again. We are eternally grateful to God for the blessing of Mama, the life she led, and the many people she touched. The Muoneke family is deeply appreciative of the show of love and support from all who, in one way or the other, contributed to making Mama's celebration of life a success. We are truly grateful, and may the good Lord continue to bless and protect you all. Tio Muoneke for the family. Mama,
Mama lived for 95 years. I'm one of Mama's grandchildren. From when I was little, I lived in the same house with Mama. I grew up with Mama. The impact Mama had on our lives is immeasurable. So it only makes sense that today from Umuoka Jirupom Nono to neighbor Jirupom Nono, Onye Mama. I wouldn't have expected anything less. Mama touched so many lives, from the stories we heard to the one we experienced. So it's truly a celebration of life today for Mama. And everybody here, one by one, but Mama, she will touch either their lives or the lives of people next to them. So we're very happy. Well, I guess everything is going on well. We have good weather. I don't know if we're entertaining well, but I pray we did. But everything is going on well. We'll continue. It's just that I won't see her, but we'll continue. It's inborn. My father left 30 years ago. Nothing has changed. So it will continue like that. She prepared us for this, and we didn't realize that's preparation. When she delegated all the things she used to do to us, she sent me from United States to England to go do Umuoka for her. I didn't realize what she was doing. She was giving up on all of us, and we didn't realize it. But you know what? We'll still be together. 9 strong. She has 9 of us, and we are 9 strong. We marry beautiful women who behave like us. So we are, by the grace of God, we'll be fine. George Obi, Doctor, and Mrs.
ọgọ m ụlọ